aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na Odimma onye Anambra ọbụla kasto n'otu ọkpụrụgbu ihe nke na-echoghị ụra. Ejike Abana wetere ozi a kwupụtara na aka na-achị steeti a kwupụtara nke a n'Agụlụ oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọ gụpụtasịrị ozi ya gbasara etu ọ ga-esi wee gbatara ndị steeti a ọsọ enyemaka kamgbe gọọmenti etiti wepụsịrị ya bụ ego eji akwado mmanụ agbidi n'ala anyị a. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ọ kọwara na gọọmenti Anambra nwetara ihe ederede site n'aka gọọmenti etiti banyere ya bụ akatamkpo ego bụ nke ha zitegoro ụfọdụ n'ime ya. O kwuru na ya bụ ego bụ nke agbazinye bụ iji wee ego osikapa, ebe ọ kọwara na ikwuchie ya bụ ego mgbazinye agbazinyere bụ ndị gọọmenti etiti nakwa steeti bụ ndị ga-ejikọ aka ọnụ iji wee kwuchie ya. Ọkammụta Soludo kwuru na atụmatụ gọọmenti steeti a gara n'iru iji wee nabata mmadụ dum ma gụpụtasịa ụfọdụ ihe gọọmenti ya na-eme na mpaghara dị iche iche na steeti a. Dịka ọ na-ekwu okwu banyere ya bụ ego mgbazinye, eze ọdịnala Ụmụeri Igwe Ben Emeka gwalarịrị na ya bụ ego sọbsidi ewepụrụ bụ nnọọ nke na-ata ndị mmadụ ahụhụ nke ukwuu, ebe o toro President Tinubu maka ịgbata ọsọ enyemaka ma gaa n'iru kelee Gọvanọ Soludo maka mbọ dum ọ na-agba, ọkachasị etu o si wee welie ụgwọ ọnwa ndị ọrụ oyibo na steeti a na-enweghị ka esi wee ree ya. Ọ gara n'iru kpọọ oku ka gọọmenti steeti a kaba ahụhụ na ndị kwesịrị inweta ụmụ ihe iti aka n'obi ahụ bụ nnọọ ndị nwetara ya. N'okwu ya, onye ji ọkwa President General Anambra State Association of Town Unions ọkaiwu Titus Akpụdo toro Gọvanọ Soludo maka etu o si were ejikwa ego na steeti a ma kpọọ oku ka obodo dị iche iche kaba ahụ weta ihe dum a chọrọ n'aka ha maka ike ihe iti aka n'obi ndị ahụ. Ejike Abana maka nkọwa ebi ya.